Umuada Nsugbe dị na kansụl ime obodo Anambra East nke steeti a wetara n'isi njedebe bụ ọgbakọ ekpere nke otu ọnwa nke ha jizi ihe ngosipụta omenala wee mechie. Ihe ngosipụta omenala bụ nke were ọnọdụ na Community Primary School dị na Nsugbe, ebe ndị otu ụmụada sitere ogbe 10 enwere n'obodo ahụ bụ ndị bịakọtara ọnụ wee gosipụta ihe eji wee mara ha n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ. Ha yikwaziri uwe na-egosipụta omenala nakwazi otu ha nọ na ya n'ogbe dị iche iche. Chinelo ọnwụ zuru ike ga-akọtọpụ akụkọ a. Mgbe ọ na-ekwuzi okwu iji wee hụ na ebidoro ya bụ mmemme nke eji emerube ihe gbasara ndị Nsugbe na ịchịkọta ekpere ọnụ, ka osote onye na-eso onye isi oche na okpuru ọchịchị Anambra East bụ Lady Martina Nwawube si na ụmụ nwanyị bụzikwanụ ndị bụ ọkọlọtọ nke eji ewube ụwa gbaa gburugburu, ma si na mgbe ha kpebiri ihe na ha na-ahụ na ihe ahụ ha kpebiri na ha na-emepụta ya, ma tozie ụmụada Nsugbe maka iweta udo na ọganiru n'ime obodo Nsugbe. Onye isi oche ya bụ mmemme bụ Obi Donatus Nwalunọ si na ndị Nsugbe elitego erere na ya bụ ekpere ụmụada Nsugbe na-eme, ma si na mgbe ha na-eme ya kwa ọnwa na na-enwe ntute na mbulite enu, ma tokwazie ha ka ha si wee na-egosipụtakwa ejije na ọdịnala eji wee mara ndị Nsugbe. Onye chịkọtara ya bụ mmemme bụkwa onye na-edukọta ụmụ nwanyị na Nsugbe bụ Oliakụ Ikeria Ata kwupụtara na onye ụmụada Nsugbe bụ ihe eji mara ha bụ eziokwu, ijidesi ike na ekpere, kwudosie ike ma hụ onwe ha n'anya ma na-eje ozi dịka o si kwesị, wee kpọzie ụmụada Nsugbe ka ha gaa n'iru na-amakụ ịhụnanya, ịdịkọta n'otu, na mgbe ha na-eme otu a na ihe ga-adị mma. Abụ m Chinelo Ọnwụzirike maka akụkọ ụwa ABS.